Igbo mụrụ nze bụ ọzọ, mụọkwa ndị eze, mụọkwa ndị ugo eze. Ekele m unu. O ji ngaji eri ya cheta onye ji aka. Dịka m na-agwa unu mgbe ọbụla na Igbo ga na-eje eje na-abata abata. Onye nsikwa na Igbo agaghị ebi, ọ ga-egbu ọkụkọ ụzọ alakpa ụra. Dịka m gwara unu na mmanụ akara dịkwa n'ụtọ onye ratụ ibe ya ratụ. Anyị ji aha Chineke na-anabata unu n'izu a. N'ihe omume anyị bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi, bụ nke anyị ji na-eme ndị mmadụ obi ụtọ, na-akọrọ ụwa niile ihe na-aga na mba ụwa, na-ejikwa ihe na-akpọbata ndị ọbịa ha na-aza anya ọtụtụ azịza dị iche iche. Anyị na-ajụkwa ha ajụjụ. Anyị na-ewetara unu ihe na ihe onyonyo BNT Channel 15.7 na Houston, Texas n'obodo Amerịka. Na nke izu a, aka m juru eju. Ọhịa nwere ebu nwe mfu, onwere ihe kọrọ ya n'oge ọgụ. Igbo tụkwara n'ilulu sị na ngwugwu a na-atọ atọ ọ dịghị mma ka ịmụ onye mbọ. Ụgbọ ka anyị kpọtụrụ ndị agbata obi hapụrụ obodo Amerịka, gafee Europe, gafekwa obodo Afrịka, gafee obodo Nigeria, gafee Imo steeti, gaa tụọ ụkwụ n'obodo ama ama n'Imo steeti a na-akpọ Mbaise, jee kpọbatara anyị mmadụ abụọ, otu oke amadi na otu oriakụ Adukwu eji eje mba. Ịbịa n'ezinụlọ a na-akpọ ya ọdịụkọ na mba. Ịbịakwana n'obodo ebe ọ lụrụ di, ọkwa otu ọdịụkọ na mba ahụ. Gị bịa na chọọchị, gị bịa n'ọgbakọ, na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, agụmakwụkwọ, amaara ya amara, tinyekwere oke amadi a, ihe ndị ahụ o juru eju wee bara abara. Unu ga-anụ olu ha mgbe a ga-akpọbata ha. Ha ga-ekele unu wee zaakwara anyị ọtụtụ ajụjụ dị iche iche. Dịka m gwara unu na ka anyị kpọtụrụ ndị agbata obi chọkwara na nkwado. Ọ chọrọ nkwado otu onye, mmadụ abụọ, mmadụ atọ, ụlọ ọrụ dị iche iche, ma chọọchị. Ị bịa kwado anyị n'ihi na ma ikwu ebe ị nọ, ndị mmadụ agaghị na-amata ebe ị nọ. Anyị na-ewetara unu ihe mgbe ọ kụrụ elekere 10 nke anyasị n'ụbọchị Sọnde izu ụka ọbụla. Wetakwa ya ọzọ mgbe ọ kụrụ elekere 10 nke anyasị n'ụbọchị Wenesde izu ụka ọbụla. Ma tupu anyị akpọbata ndị a, gị onye na-ele anyị n'ihe onyonyo a, biko ka anyị gaa n'ọdụ ahịa wee jee kpọtụrụ ndị na-akwado anyị n'ihe omume a, bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi. Keep watching BNT, your home of television shows and entertainment. Igbo mụrụ nze m ọzọ, anyị alọghachila ebe anyị jereje kpọtụrụ ndị agbata obi anyị. Anyị jereje kpọtụrụ ndị na-akwado anyị, n'ihi na ọkụkọ gara kwụm, gịnịkwanụ ka o ji azụ ụmụ. Ọ bụ ndị a na-akwado anyị na-eme ka unu na-anụ olu anyị. Dịka m gwara unu na mmalite, na ụgbọ ka anyị kpọtụrụ ndị agbata obi jere n'obodo Mbaise dị na Imo steeti, Nigeria, Afrịka.
wee jee bubatara anyị ndị ọbịa abụọ ugbu a lekwanụ ha biko Oriakụ Adanne biko were n'asụsụ Igbo n'asụsụ mpaghara nke unu wee kelere anyị ndị na-ele anyị n'ihe onyonyo a. Igbo nwe m na ndị nwe ana m ekele unu udo dịrị unu. Ọ dị mma biko gwakwa ha aha gị ma nke bekee ma nke echimechi ma nke niile nọ n'ime ndụ. Aha m wo Honorable Felicia Bilkisu Mbanaja Hadjesmaili. Awụ m onye ụmụọfọ Nnarambe Ahịara nọ na ahịa Zumbisi. Biko gịnị bụkwa n'aka ọrụ gị? I'm a freelance business woman with a concentration on consultation, business consultation and facilitation of ventures. Ọ dị mma oke amadi ịma onye hụrụ ebe nọ ebe a ịwụkwa ọdịkwa na mba na nwoke onye hụrụ o si ahụba mmadụ gị mara na onye ahụ gaji nwe ike gaa terapist ga-aga nyoo ya enyo. Biko n'asụsụ mpaghara ebe ka unu na asụsụ Igbo kelere anyị ọha na eze, gwa ha aha gị, gwakwa ha ebe i siri pụta n'elu ụwa ma gwa ha aka ọrụ, gwakwa ha ebe ibi. Igbo wu Igbo mma mmanụ ụna nwụtụla nwụtụ. Aha m bụ Clement Nwamade. I'm a civil engineer and I'm retired from the state of Texas. Awụkwana m onye ụmụ ọkịrịka ịkwụrụ azụ Mbaise ahịa azụ local government. Ebikwana m na Houston, Texas. Ebe ka m nọ, ezinụlọ m anyị nọ for some time now. Ihe dị n'ime ana m ekele onye ọbụla na nzumezu nke anyị zuru ebe a taa. Ọ dị mma, ngwa jide ebe ahụ ka anyị kọzie n'obi onye anyị bịara. Mana tupu nke ahụ, Adanne ịgwa akwana anyị ibi n'obodo a ka ị na-agbapụ agbapụ na-agbabata dịka ụmụ okorobịa na-ekwu ya. Ebi m na Dallas for the last 31 years. Dallas, Texas. Ọ dị mma. And ana m agbakwa apụ na agbabata. Ọ dị mma ka anyị kọzie n'ubi onye anyị bịara dịka m kwukwere. Adanne ka m malite n'ebe ị nọ. Oriakụ Felicia o nwere nke bekee ọzọ itiri ya. Felicia Bilkisu. Bilkisu Mbanaja Hadjesmaili. Ọ dị mma. Bilkisu Felicia Mbanaja Hadjesmaili. Ya ndị awụcha aha mana ke m mawụ Mbanaja ke m nwere ike ịkpọtanwu ke hibiscus akwa ya. Amen. Ọ dị mma. Biko ka anyị malite. Ịbịa n'obodo Nigeria gị bịakwane n'obodo Afrịka n'ụwa niile, ndị Igbo bụ ndị ejeje mba. Chineke mụchara ndị Igbo nye ha amamihe agụmakwụkwọ. Onweghị ụlọ ọrụ n'obodo nọ n'elu ụwa na-agaghị ahụ ndị Igbo. Mana ọ gịnị na-eme ndị Igbo? Elee ihe i chere bụkwanụ ihe a ga-eme ka ndị Igbo nwee ike natatụdị okere ha, n'ihi na mgbe a na-echeta ndị Igbo mgbe mmadụ bụ nara ka o ji emechiri onwe ya, ọ gịnị na-eme? Well, in the last 17 years, tinyere isi na politics in Nigeria. Mgbe m served as vice president of Pan Ndi Igbo Foundation, USA. Oge ahụ kwano ejiri m ya leba anya n'ihe gbasara ndị Igbo na ihe bụ nsogbu ha. Ihe m chọpụtara wụrụ na ndị anyị dowere n'ihu ka ha ji anyị ụzọ emeghị ahụ ihe ha kwesịrị ime. Ha dị too selfish and too self-centered. Ha si na agbakọta agbaka aka nyụọ mmamịrị. Yes,
ya gba ụfụfụ but iche na ọwụ oge mbụ na ugbu a kemgbe diarrhea na nya onye nyụọ ya nyụrụ ka ya. Exactly. So you know, ihe nwere ike ịgwa ndị Igbo advice m wụ ka anyị nwee ike wuru brothers keeper anyị. Onye na-aga ya echeta na ụmụnne ya so ya n'azụ. Ogi make demand otu Chief Samumbakwe shi na-eme oge mbụ. Ya jụta maka ya maka ụmụnne ya. Ezuo na the corridors of power. Our number na strength. So our my chọrọ a voice in Nigeria. I can aga in entourage instead of as a lonely person. Onye naanị ya the successful, ụmụnne ya nọ dị way down. Onye ahụ dị no successful. Mbana. So can ha wuru my advice? Ha chefu go do ihe gbasara Biafra for now. Ha mebiri emebi na 2015. Echere m na ha gara etinye na halt. Till ndị ka chigo ugbu a asọtụchi onwe ha out. Then Chineke mezie ndị Igbo exonerate. But ha mebiri emebi. So aga ha gakwa back to the drawing board. Ọ dị magala jidegori ebe ahụ. Emu injinia Clement Nwamadi nwafọ ụmụọkịrịka ekwere azụ ahịa azụ Mbaise. Ọ gịnị na-akpọtụ na ndụ ndị Igbo n'ịbịa n'obodo Nigeria? Onye Awụsa chibi nara ihe ya echeta onye Igbo. Onye Yoruba na-achị nara ọchịchị mgbe ahụ mgbe a na-echeta onye Igbo. Ha na-ewetacha ihe a na-eweta ha enye anyị quit notice. Olee ihe wụ ebumnobi ndị Igbo nwere ike iji nwetakwana oke ruru ha? Ihe mbụ n'obi wụ nsogbu ndị Igbo na-enwe wụ adị over greedy. Anaghị asọ nsọ ime ka ihe gaziri ụmụnne ha ọfụma. Ha nwetala ọdụmọdụ ha ga jere nwanne ha nara ego lee nwanne bupụta. Naanị ihe anyị nwere ike iji mee ihe gara anyị ọfụma wụ anyị nwee otu obi, dịrịkwana nwekwana obi nwayọ, dịrị humble, na-erubekwara isi ebe ndị ka anyị nọ na-anụkwana ihe ha na-ekwu anyị dọsọ ọdụmọdụ. Ọ dị mkpa na ọganihu nwoke ọbụla na nwaanyị ọbụla. Anyị ma ndị Igbo nwere aka ọrụ, ndị Igbo ma ihe dị egwu. Ebe ọbụla ị gara ndị Igbo na ya, ndị gụtara akwụkwọ, ndị na-arụ ọrụ dị iche iche, ndị na-azụ ahịa dị iche iche. Ihe owu ihe Chineke jiri gọzie anyị, mana nsogbu anyị nwere wụ ijikwata ihe ndị ọnụ were mefụta ihe. Asị anyị ga-agbala azụ bute ụkwa, anyị ga-agbala azụ bute ụkwa. Anyị gbala azụ bute ụkwa, in fact enweghị ihe ga-emeni anyị aghara ịga n'ihu. So ihe m na-ekwu, obi wuru otu, obi wuru aha otu, anyị ga na-aga n'ihu na nwụtụla. Ọ dị mma. Oriakụ Felicia Mbanaja, biko ele mgbe ọ dịghị ka iruo n'obodo Nigeria pati iri itoolu na otu a ndị ọwụla dịka ndị oyibo kwuru presidential candidate ha ala Hausa, ndị nka ala Hausa. Ele mgbe ichedesi ndị Igbo kwenụ a ga-eleme ha anya n'ahịa ameghe na Nigeria na chere na o nwere otu ndị Igbo ga-eji bata n'ọchịchị aha dịka president obodo Nigeria? Of course, I must say ndị Igbo ihe ha gaga through ugbu a wụ punishment for their sins. Sins ha commit kwenyere ya mgbe ha kwuru si former president Goodluck Jonathan wụ onye Igbo. Kama former president Goodluck Jonathan sikwana ya wụ onye Ijaw. Ndị Hausa sikwanụ ndị Igbo. Unu mee attempt donyere Goodluck Jonathan ukwu ya win election na.
unu agaghị ahụ presidency till 2023. Mụwa chekwana sị oge ahụ eruwela. O dependkwanụrụ n'otu ndị Igbo siri conduct onwe ha from now till then. Ọ bụrụ ma ha gbakọwa bọọlụ agaghị enwe goal. Ọ dị mma. Chief Nwamadi. Jonathan Goodluck. Mgbe e nwere ihe ndị oyibo na-akpọ Old East Central State. Jonathan, obodo ahụ oshi so n'ala Igbo. Dịka nna gị lụrụ agha Biafra gị nwee sokwe lụọ. Ihe a ndị Awụsa kwuru na ọ bụrụ na akwanyere na ha chefuo ihe gbasara ọchịchị Naịjirịa. Elee ihe uwe ji ebumnobi gị na ya bụ ihe? Otu ihe si dịrị na Naịjirịa tutu alụwa agha, Naịjirịa nwere ụzọ ha si eme ihe. Ọ bụ naanị 3 regions ka ama that time: Northern, Western, and Eastern. Able Lord Jonathan Kwano, Ojosai, all those areas, na Eastern Nigeria. Alochaga 1970. Abenwe Hanabo, divide and rule. Mgbe ka ndị Awụsa ji megasacha ihe niile. Anaghị elekwa anya onye ma ihe nwere ike imefuta ihe chia Nigeria. Naanị ihe amawo agụ ewu, agụ ọkụkọ, ha gee na mmadụ. Population akara then I hope that ndị na-adịghị qualified. But all standard enweghị otu ha ga-eji fụda wụrụ ndị na-achị ọchịchị. Agara ha nọkwa ndị na-achị na mma ihe ga na-achịkwa ha na-emekwa benefit, but ha ga-ewerezie ọgụ na egbe, ọgụ na mma were bịakwude ndị parts of Eastern Nigeria kewasa ha. Oge kewasara ha, onye ọbụla ga-enwe nsogbu. Nwanne gị awụkwa nwanne gị awụra na steeti ka awụra na city. So ihe ndị ahụ ihe cause problem enwe today. The actual person supposed to be a world leader. I hope that here. Take example. Ebe America no, ebe Britain no. All the best qualified. On that matter, ebe nyo isiribia. Ye nyegi the actual leadership. But in care wo, ye ha honye chua nama. This offer that by wuro here. Omago toje you, omago even no toje agora ko moto ye dead. He uses the computer or omago target with the pier. So a level to hege gani humaginye, a blind person could lead you. A blind man will be leading will be leading people they cited. It's not possible. So the basic thing came here, Uzo Semia, not only because of Semekone like Gani, one and the modern Kenya and Nigeria. Or them, Oriako Felicia Mbanaja. Mgbe na-akọwa onye Igbo, o doro anyị anya na Igbo onye ndọrọndọrọ ọchịchị ya bụ nke ndị bekee kpọrọ a politician. Na 19 anọ n'obodo Nigeria. Ole nke ịma gị hụ flawa ọgwụla mmeghewa pokopoko. O nwere onye gbaga ya mmiri. N'ime flawa 19 anọ n'obodo Nigeria. Ele nke isi agbaga mmiri. I am a proud, loyal, card-carrying member of People's Democratic Party of Nigeria. Odemma, jidi ebe a. Engineer Nwamadi, amana ndị bekee so as onye nna and a partisan politician. Here ma wo inye advice. Ma ebe a. Ogenye asịkwanụ onwere ndị ke egbe ga aja n'ukwu na obodo Nigeria. N'eziokwu aga m ekwu eziokwu to siri mee na Federation of Nigeria na ugbu a aga m asị onye ga-adị mma ịchị Nigeria ya daa ụda emekwana ihe otu ihe siri dị ya bụrụ onye ọwụla na onye na-agaghị abịa were sọ tinye n'ime akpa ya. Aga m asọ Waziri Atiku ga onye ga-asị ya wụrụ onye ga-awụ president ga-achị Nigeria taa. Na Imo State kwene
Imo State atala ahụhụ. Ọ chọrọ onye nwere ọgụgụ isi, onye nwere obiọma, onye nwere ịhụnanya mmadụ ibie. Lee ka ndị mmadụ ataghị ahụhụ, ndị mmadụ anwụsịchara, adịghị ọgwụ, adịghị nri. Onye nwere ike inye aka nwere the business acumen ka ọ bịa bachia Nigeria, ọ bịa chọọ Imo State. Onye m na-asọpụrụkwa very very well solidly mma a ga-emefula ihe niile nwere ike ime n'Imo State wụ Frank Nneji, onye nke wụ ABC transport. Ọ onye nwere ike isi onye nwere ike ime Imo State ya dị mma taa. Ugbu a ka ichetadịrị m ihe Frank Nneji a ịma mgbe ugbu a ma aeroplane na ụgbọelu ga-apụtara kwe ma ụgbọ njem ihe n'obodo Naijiria na obodo niile. Ihe a na-eji enyetụ anyị nri, a na-eji enye anyị na plane ma na ụgbọala ya ha na-agba ma na Lagos n'ugwu nwoke ka aha ihe gbasara njem okporo ụzọ o doro ya anya. Biko Oriakụ Mbanaja, na afọ 2014 emere ndọrọndọrọ ọchịchị n'obodo Naijiria. Olee ihe ị chere bụ ịta aka n'eze na ịta ikikere eze, bekee kpọrọ ya regret, unu nwere merenụ ndị ọchịchị APC ji kwuo n'okpokoro mgbe aha kwenye unu ụwa anya sị mgbe nne ama anyị unu chọrọ imenụ ka ha gosi unu ka unu eme lee nyewu asa anyị mere ihe dị otu a anyị gara emeri. Ịma na mbụ mgbe election na campaign nọ na-aga on, echeburu m na ihe mere na o nwere ihe ọjọọ leadership PDP or members mere ejiri ha nọdụ nga ahụ ndị APC anara ha ọkwa. Abịara m bịa chọpụta that yes, if proposal on the restructuring or rebuilding of PDP submitted to former Senate President David Mark, and I made recommendations there. So now they were too self-centered, too arrogant, you know, the feeling of it bigger than life. He take the masses for granted. Come on. Ma PDP enye ho APC or kwa gahe wete. Ode majidi ebe ahụ. Ife anyị na-eme ka anyị mata abụ ma ọ bụrụ ya Anambra abụ na ife melono APC ji were ọchịchị ya bụ arrogancy. Na PDP nyere ya. PDP nyere ndị APC ikikere. Yes. N'ihi arrogancy ha no stupidity. Yes. Na self-centeredness. Yes. Onye ọbụla na and the feeling of playing God. Ọ dị mma. O weziokwu ihe nọ nke iwu ebe ọ dị mma ya dịkwa onye ọbụla mma. Ihe a nwaanyị ya kwuga. O nwere ihe chere wụ asị na PDP mere ihe dị otu a n'afọ 2014 na mmụọ agaghị APC agaghị ekwe okpokoro ahụ ekwere. Nke ahụ wụ eziokwu. PDP at that time 2014 ha gbalịrị agbalị mana ị ga-amada sị onweghị onye ọbụla na-adị perfect. There's no perfectness in life. A ga-enwekwa some shortcomings in any human being. So ndị PDP gbalịrị agbalị nwe infrastructure, enwere organization. In fact, they were trying so much, but there were certain people who play negativity. In a way, they were trying to draw back the government. So, only Anya towards moving forward. But there were some people who are trying to, you know, draw him back by messing up certain things. Things like that. So money was missing, and the populace were not happy about that. They saw this, and because they were so unhappy about it. So all him and the marriage women two feelings, but they never knew that the devil you know, the better than the devil you don't know. So I will talk a crazy man. Garbage you go one him and okay, Aga Biafra. Oh, I'm cherry add and I have in an election, only two bodies may vote. The Electoral College and the masses.
as far as the Electoral College is concerned, had they determined to hand over power to APC, the masses may play according to sentiments. You know what I mean? So without the weight of the Electoral College leaning towards making sure that has silenced the PDP as a structure, empower APC would never, President Buhari would never become president of Nigeria. Ọ dị mma. Ilekwa anya n'oge alụwa n'agha. Ọ dị ụzọ egwu abụọ agụrụ mgbe ahụ. Nke a sị Biafra meghe sabotu ekweghị anyị. Sabotu are too much. Abaghị na sektọ akọrọ sabotu a. Mkpọ sektọ akọrọ sabotu a. Nke ọzọ abịakwasị ewo mụ na nwanne kwụrụ gị ọgụ akpịrị ego ife ajụ na rere otu a ka ejighị ree Jonathan n'oge ahụ. That's correct. Rie ereshia n'aka ndị iro. Biko n'eyiri nke ahụ kwa nwere ihe Jonathan kwesịrị ime n'oge ahụ na o kwesịrị ime n'omeghị merenụ ndị Hausa jiri bata ọka. Ọ dịghị anything Jonathan kwesịrị ime mgbe ahụ nwere ike ime any change. The decision was already taken. Ehuna na former president Shehu Musa Yar'Adua onye Katsina and General Olusegun Obasanjo kpọbatara ya n'ọkwa knowing fully well health condition ya. Mgbe nwoke ahụ gawaziri back to his maker, President Jonathan came out, which was orchestrated, pre-planned by General Olusegun Obasanjo. Ihe ahụ wutere ndị ugwu. Ọ dị mma jiri ebe a Chief Nwamadi. Dịka ọ bata ọ bịawuru n'ogbu a na-atụ votu ma ọ bụ ịhọpụta ndị ọchịchị n'afọ 2019. Ugbu a ndị PDP agbakọtahụla esi ka ha ga-ekwegharịwo ndị APC okpokoro aha ekwere ha n'afọ 2014. Mana ndị pụtara nụ bụ ịzọ ọkwa prezidenti awụcha ndị isi ehi nọ na PDP iche na ndị ekwe na ndị a ihe ọwụ n'aka Nnama ji eshi lọkpanta agagagari ka Enugu. Okay. Aga m summarize ihe as ihe ndị PDP nọ na APC so gbachaba to PDP as political robbery. Now, ndị a nọ na PDP na mbụ because of insatiability ha ga-agbara gama to APC ebe a ga-eje zudo ihe ego mmụọ na mmụọ ebe a nọ ha eju ha afọ. Ugbu a alụrụ ha oke nwoke lụrụ nwaanyị ọ nwaanyị lụọ di ya lụọ di hafụ di ya ya lụọ hafụ di gakwuru nwoke ọzọ ga lụọ ya ya ga aka ga-ahụrụ nke dị ike ka mma because nke bụ ha lụrụ alụ ọsọ dịghị mma ya gakwuru ya lụọ onye ọzọ dịka ha ga-adịrị wọs de ya ga-alachịwazụ onye kemgbe ebe mbụ nọ ọ mana asogbu o jela ka mee choice. So ihe ndị ahụ mere that time wụ or something very very ugly or something very shameful na inwe ike n'otu ebe gị nọcha for example gị nọcha as a governor gahụrụ ya emehụ retire na as a senator na-eri ego double places whereas the common masses anọrọ na-adagbu nwe ha n'ahụ ndị mmadụ na-anwụ up and down. So this question of moving from one place to another, in fact I can call it something like reasonable or the unreasonable. Ihe onye okwu ewu ndị oke ozu a pụtara nọ ọ wụrụ otu onye ka a ga-ahọpụtarịrị na PDP iji ikwe Muhammadu Buhari mana ndị isi ehi ya pụtara nọ ihe ọwa aka Nnama ji echi afọ ogbe agaghị ụmụanyị. Before Master go okwu ahụ I'd like to political perspective or view on ihe nwanne m nwoke kwuru few minutes ago. Emma, as a layman or as a citizen of Nigeria, you nwere ike lay the picture and translate here as otu nwanne m nwoke shiri kwuru.
but speaking from a party political level, ihe ahụ ha mere mgbe ahụ shi PDP banye na APC is the only way nwere ike iji empower APC to even be relevant based on plan ha nwere to deliver APC as ruling party. Ugbu a APC betray kwala no trust ha gakwala back to base to remove the power ha nyere ha from their hand. Okay, jiri speed ba n'ime ọnụ ya nwa agwọ ọ ga-ejikwa speed go back home. So that is what is happening right now, and eji akpọ ya political calculation. Ọ dị mma jide ebe ahụ biko n'ihi na ama m amada dịka iwu onye ndọrọndọrọ ọchịchị ejire gị aka ị ga-agafe biko injinia Nwamadi ndị oke ozu a dịka Atiku, Saraki, Kwakwa nso Ahmed Makafi na Tambowa ndị acha ndị pụtara ugbu a sị ha bịa ịzọ ọkwa president eloto ichene ọ ga-adịrị PDP mfe ịhọpụta onye gị ma Buhari aka n'ime ndị a ole ma ole ndị a hụrụ mkpọrọ ahụ ahịrịa Atiku, Saraki, Ahmed Makafi, Tambowa, Kwakwa nso. Okay. Na eche nke m nwe ebele n'ugwu Hausa, ebele n'ugwu Hausa for 15 years. Okay, I was a project engineer with Ministry of Works, Kano State, for 15 years before my America. Now, I would have come to hard. Most of these people that are my Kwakwa nso, my Tambowa, my ndị adịbụ ndị emebeghị ihe ọwụla ahụrụ anya atọ ha ga na ga we make gambling iri ego aga ebe vuru ego ke aga ebe vuru ego ke ozuke nke eche ego as a matter of fact anyway. But Atiku o dikwere ego ka erio mana o mene ihe ndị ahụrụ anya o jile ego ndị ka o nweta were nye aka nyere ndị mmadụ aka ọrụ na university o nyere ndị nwere so many companies. Ya when Atiku ka ilega anya na ime ihe ndị a jiri ebe ha grisila ihe o mere anyị na-abịa ebe ahụ ndị a Kwakwa nso Ahmed Makafi, Saraki, Tambowa ndị a niile Atiku iche na azịrịza agaghị gba PDP tupu ahọpụta onye ga-eje ile Buhari kwee ya okpokoro. PDP the very structured, the most structured political party in the whole of West Africa, and when they stand up to claim their weight or something to that effect, okay, the difficult he defeat her. Like you mentioned, heavyweights in on a PDP canko, and so the fight will not be easy. But my only recommendation for PDP as a party is to look at the candidates very, very closely and screen them very, very finely. Personally, my preference is Alhaji Atiku Abubakar. Ngwajidi eba Engineer Nwamadi. Yes, sir. Olu ọnọdụ onye president chiburu Nigeria mbụ tupu Goodluck Jonathan na-akpọ Olusegun Obasanjo ka ihe ọnọdụ na Nigeria o ya egbu ọnụ ime ọhịa ya pụta n'ụzọ ya sị onye gburu. Ole ọnọdụ echere wụ ọnọdụ ugbu a ele ebe ọkwa akwụ. Ọnọdụ Olusegun Obasanjo kemgbe mkpụrụ mmadụ ya 1970 oge ọ gara elidiri the marine na Onitsha and oge handle Biafra to Nigeria. Omweke mwoku arụala ọrụ kemgbe cause a lot of problem na Nigeria, frankly speaking. Nwoko ya ga n'elu ya egbu ya ga n'ime ọhịa ya egbu ya fụda n'ụzọ asụ onye ho buruke. Exactly. Bekee kwuri. Like onye ji only 20,000 naira oge ọ na prison ya fụda enyi ewu 20,000 naira. Ọ ga onye ga multi-millionaire. Ọrụ university ọrụ ihe ọ wụla ego niile o nwere ọ ka ke even the Nigeria nwere na nwoke. Multi-millionaire or billionaire. So this man problem I went today yela Danjuma ọ ha nwa kọsụrụ ya
ele constitution 1999 ele ihe niile change ele isa Nigeria divide ha do na dokasa aside when they emeri all we are causing this problem I nwere today I want to nwere ke ji mese ya lata azụ ogbuola anyị ọ dị mma because it cause a lot of problem in Nigeria. Ya onwe otu ọ ga-eji gakwa na retirement na-awụhụ ọ pụọla ya eji ha ụkwụ na ebe a na-akpa abụzụ biko Oriakụ Mbanaja Obasanjo unu ndị nọ ya nso olee ọnọdụ ya egbu ebe a oke arụrụ ala olee ọnọdụ ya. He noticed Elenu say all the very quiet these days because a decision to make, either to finally tell the world that Atiku Abubakar the innocent, or face the wrath of Buhari come 2019. So I'm sure we're thinking cap here on right now, and really God's time is the best. Biko n'afọ 2014 o nwere webu jega onye isi INEC mgbe ahụ ya ahụ wee nke dịka otu isi nụtatụ ya na o nwere wa wuruwuru ndị o mere o ji hụ na ụmụnna ya gara ya wee ji okwu ka sim eziokwu aga ma kwuo so nwere ihe o mere because I did my enyeghị m any witness enweghị anything dị factual mma enwere ihe onye ahụ ndị ekwuru ekwu ya ma onyere aka onye nwunye nwoke ya ga n'ihu wụrụ president amaghị m but naanị ihe mma wụsị Buhari o ji egbe o jiri ọgụ bịa iwere that presidency by all means mana ihe nwere ike mada party ọ dị mma Oriakụ Mbanaja jega akwụkwọ mana aka ya ọtọ n'oge a oke jiri mba onye m chọrọ ịnụ o nwekwara na ihe wụ onye otu ma ọ abụọ ihe mere na ijiri sị mba ọ dị mma biko kedụkwana ihe ị ga-agwa ụwa niile ụdị ngwa agha PDP ejighị abịa ịlụso APC ọgụ dịka ha jikwa ụdị ngwa agha n'oge afọ 2014 ejiri ha lụso ndị PDP ọgụ eji ha humility na-abịa eji ha strength in the terms of ndị nọ na vacation energy dị very high, ready to conquer, ready to give back, ready to make a difference this time around. Odema, ready to conquer, yes. Ready to make difference. Yes. If not ready, not a ndika Aziz Aheji, because Aziz Aheji has here before. Agana Chikwe. When he walk so otu onye n'ime ndị a chọrọ ịpụta ịzọ ọkwa president ya na ọ bụrụ na onye ọbụla họpụtara na PDP ndị ọzọ daranụ ga-agbakọ aka wee kwado onye nke ahọpụtara ele ihe chere n'okwu a ka ihe ọwụ na ejiri ọnụ mee ya ma okwu otu ha aga m ebelivie and ihe kwukwana ihe dị otu nri ya na ọ ihe magburu onwe ya ịgba ime ka iluzuo yesu nwanne gị bịa ka anyị nwụrụ otu nye aka ka anyị na-aga achịkwa na anyị aga n'ihu so okwu dị maka okwu ya ọ dị mma Oriakụ Mbanaja kwakwa nso ọ sị ọ bụrụ na onye ọbụla daranụ na PDP agbakọ aka ndị ka ha dara na agbakọ aka lee onye nke ahọpụtara okwu ahụ ele otu iji eche gị tradition na PDP. Okay, tradition na PDP. Ndị na-ele anyị n'ihe onyonyo a TV a channel 15.7 na Houston, Texas bụ nke anyị kpọrọ ka anyị kpọtụrụ ndị agbata obi. Ama m na anyị na unu ka nọkwa na-aga ihe omume anyị a na-amasịkwa unu. Tupu anyị aga n'ihu, biko ka anyị gaa kpọtụrụ nwa afọ Nigeria na-eti egwu a na-akpọ Sonny Okosu ka onye anyị egwu ọ kpọrọ Which Way Nigeria ọ sụrụ ya n'asụ bekee ma ọkwa na Nigeria olee ebe anyị gaga.
go. I love my fatherland. Oh yeah. I want to know. Yes, I want to know which way Nigeria is heading to. Which way Nigeria? Which way Nigeria? Which way to go? Which way to go? I love my fatherland. Oh yeah. I want to know. I want to know which way Nigeria is heading to. Many years after independence, we still find it hard to start. How long shall we be patient before we reach the promised land? Let's save Nigeria so Nigeria won't die. Which way Nigeria? Which way? Which way Nigeria? Tell me which way to go. I love my fatherland. Oh yeah. I want to know. Yes, I want to know which way Nigeria is heading to. Every little thing that goes wrong, we start to blame the government. We know everything that goes wrong because we are part of the government. Let's save Nigeria so Nigeria won't die. Which way Nigeria? Which way? Which way Nigeria? Tell me which way to go? Which way to go? I love my fatherland. Oh yeah. I want to know. Want to know which way Nigeria is heading to. Inefficiency and indiscipline is ruining the country now. Corruption here, there, and everywhere. Inflation is soaring high. Let's save Nigeria so Nigeria won't die. Which way Nigeria? Which way Nigeria? Which way to go? Which way to go? I love my fatherland. Oh sure, sure. I want to know. Yes, I want to know which way Nigeria is heading to. We made mistakes during the oil boom, not knowing that was our doom. Some people now have everything, while many, many have nothing. Let's save Nigeria so Nigeria won't fall. Which way Nigeria? Which way Nigeria? Which way to go? Which way to go? I love my fatherland. Oh yeah. I want to know. Yes, I want to know which way Nigeria is heading to. Green revolution is a reality. Let's give it a chance to grow. Let's join our hands to farm the land so we can have enough food to show. Let's save Nigeria so Nigeria won't die. Which way Nigeria? Which way? Which way Nigeria? Which way to go? Way to go? I love my fatherland. Oh sure. I want to know. Yes, I want to know which way Nigeria is heading to. Our ambition to be millionaires is running the country down. We all want to be millionaires and to live in the air. Oh, let's save Nigeria so Nigeria won't die. Which way Nigeria? Which way? Which way Nigeria? Which way to go? Which way to go? Igbo mụrụ nze m ọzọ, anyị alọghachila ebe anyị jere jee gbarịta obere egwu. Anyị ekelele nwa afọ Nigeria n'egwu ahụ nyere anyị bụ Evangelist Sonny Okosu n'egwu ahụ ọ kpọrọ Which Way Nigeria, nke ọ sụrụ na asụsụ oyibo, nke ọ pụtakwara n'asụsụ Igbo Nigeria ebe ka anyị na-aga. Biko ka anyị gakwa n'ihu. Biko Oriakụ Mbanaja, ihe na-ehi ụdọ n'obodo Nigeria tụmadị na ndọrọ ndọrọ ọchịchị wụ onye si ebe a ya mafe ebe a. Olee ihe nke ahụ pụtara biko? Bekee kpọrọ ya defection. Ihe ha kpọrọ ya kama ọ wụ law of Elizabeth Chekwe, balancing equation. Ebe na ọ daba ha As onye. the need may be.
Not the politically correct. Odema. So thank you, Engineer Wamadi. This here and there upon her party defection. When we're not going to party halotry. Hey, Sheba hang my friend, Elen Hige Kumake. Him and Kumake all lost. And in other words, always sociability. They're not satisfied with what they have or what they have, what they have in their place. So, in order to get excess of wealth, how you see na gafe to another place. Odema. Vice versa. Jidieba. Oriako Mbanaja na-eche na iche na emecha primaria. Mmafere aha ga karịkwa. Of course, so we must in politics and we permanent enemy and a permanent interest. So as the interest may demand, as the political mathematics may create that opportunity, again need to go from here to here, here to here. Ọ dị mma. Engineer Wamadi. Ule ihe n'otu nkeji ijere bụ ụzọ mmiri si baa n'opi ụgbọgụrụ n'afọ 2014 na otu party PDP n'obodo Nigeria. 2014 ekwu ihe gbasara ya na asị enwere better supervision by the manager. The manager at that time, let me say, Jonathan. Ndị lenye n'okpuru omehe supervised very well. So they were left unsupervised. I know what I'm told you say. I know what I go to you say. And you go to with them something. I got him. I saw supervisor very well. I got him one so. Obade kora bale. Ya bụ ya bụ otu n'ime mmiri bara n'opi ụgbọgụrụ mgbe ahụ. Biko Oriakụ Mbanaja. Ni ọ dị mma ka kpọtọkpọtọ gbakwa n'ihu eyi. Onye bụburu osote Goodluck Jonathan mgbe ha na-akpọ Nnamdi Sambo. Onwekwa onye nụ olu ya. Ele ebe ọ nọ ugbu a. N'ezumike nka, I'm hoping. Okay, ọ dị mma. Biko nke ọzọ abụrụ dịka ịbụ onye bekee kpọrọ ya staunch member of PDP and a renowned politician. Ole nkwa na mmachi obi ike ndị PDP na-ekwe ndị obodo Nigeria. First of all, I think that as a party chieftain, as a PDP chieftain, I carry the flag and umbrella everywhere I go and make sure they represent them well. Ihe mere no na PDP abia shina 2019 agaghị evute good economy. Agaghị change everything that they did wrong in the past. Igahu happier people on the streets and at home. Our image internationally got revamped. Educational system got revived. So ngwana jidi nga n'ihi na sensusu anyị ga-agụwa mgbe o ruru mgbe aha anyị elere. Biko Engineer Wamadi, nwere kepukepu anọ na Nigeria ile anya ugbu a ndị ụlọ nzukọ Senate ma ọ vacation ka alara ha ma ọ na agbachiela ebe ahụ, mana o nwere wa kepukepu a na asa anwa alọghachi na o nwere ndị senetọ 5 ndị APC ga-amafere na PDP. Mama notala ya kepukepu a ka ihe sim anyị as a matter of fact, I know I'm headed to her. Mana yama ogrenye kurieni, there may be possibility because APC is down the drain as we speak. Ya wanyo na hanshe no local. Right. So onye ga like iso mwa na kwaka. So APC onwana and I don't think I'm going to a revival anymore because of here now. Odema Oriakụ Felicia Mbanaja. Biko kepu a Senator 5 ozugbo Sarake gbapere ebe ahụ na mmụọ ga-echi na APC wee mafere mabata na
PDP ọnụọgụgụ PDP wee karazie ndị APC ihe ọwụ sem ka ọwụ ọ ka esi ekwu ya anụbeghị m mana ọ bụrụ ma o mee otu ahụ ọ ka esi ekwu ya ọ dị mma ngwanụ gaa n'ihu kwuo. yes ihe na-ajụ m ọ bụrụ masara ka iwu ihe primaries no a sịrị gị na ajụjụ mbụ na kepu anụ ọwụ dịka ndị sineti na-anọkọbụ kemgbe ugbu a na-eche na ọ bụrụ na emepe ha nọdụ ma ọ bụ site ndị ka ndị bekee kpọrọ ya na o nwere ndị senatọs 5 chebiri isi na APC wee maba na PDP ọnụọgụgụ PDP ga-agwụzi 55. any politician ma ihe arụ kwesịrị ime otu ahụ. Ọ dị mma ndị gere anyị ntị na nke izu a anyị abụghị nwambe agbakwala n'ọbara nke ọha unu lee anya ama m na nke izu a anyị na unu nọrịrị nke ọma n'ihe omume anyị abụ ka anyị kpọtụrụ ndị agbata obi nke anyị na-ewetara unu na ihe onyonyo BNT channel 15.7 na Houston, Texas. Na nke izu a dịka m gwara unu ụgbọ ka anyị kpọtụrụ ndị agbata obi gafere obodo Amerịka gafee Europe baa Afrịka si Afrịka bata na Naịjirịa bata n'obodo Mbaise wee jee bubatara anyị otu nwa amadi na otu oriakụ ọdịkwa na mba bụ ndị ọbịa anyị na nke izu a ama m na anyị na unu nọrịrị nke ọma na mmechi na nnọkọ oriakụ biko ole ndụmọdụ ị nwere ike inye ma obodo Naịjirịa ma ndọrọndọrọ ọchịchị ma ndị Igbo n'otu nkeji. Ha sị na a na-eshi n'ụlọ mara mma pụọ ma so aga m ebido from ndị Igbo. Ana m akpọku ndị Igbo ka ha gbakọta ọnụ throw weight ha against the Wazirin of Adamawa, Alhaji Atiku Abubakar, as the PDP flag bearer for 2019 election. N'ihi na onye ahụ bata n'ọkwa ọ ga-adịrị ndị Igbo mma, ọ ga-adịrị ndị youth mma. And for PDP, ha leji anya n'ala, ha leji anya ama mara that ha nwere heavyweight in their midst, the only candidate that would defeat Muhammad Buhari. Anything short of that, anyenye na ndị APC power for the next 4 years. Engineer Nwamadi, oke amadi n'ụmụ ọkịrị ka anyị kwere ahịa azụ Mbaise na iweta m n'ịpịachi nnọkọ ndụmọdụ ị ga-enye ndị Igbo, ndị Naịjirịa na Imo steeti n'ihi na oge ekweghị anyị wee rụtụ ebe ahụ aka otu onye avụkeriela ihe mere na Imo steeti. Ole ndụmọdụ ị ga-enye n'afọ 2019 a na-abịa ka ihe mere mbụ garakwa imekwa ọzọ? Dịka onye mmiri ya so na-ekwu, eji asị a na-amara mmasị n'ụlọ pụọ n'ama. Imo steeti ka anyị nọ n'ime ya. Onye ga-echekọta Imo steeti ihe niile adịkwa m otu ọ dị mbụ mgbe mgbakwenye asa mgbakwenye ya wụ Frank Nneji. Onye ewu onye emene ihe hụrụ anya, adịghị a politician of by character. Ọ gbalịala rụọ na companies ha yala ndị mmadụ. O nwere the technical know-how. Ọ gaghị deep hand ya into the political arena. So otu o jiri mee company ya otu ka ọ ga-eji mee Imo steeti. Industries ga-adị, onye ọbụla ga-enweta ọrụ, a ga-eme welfare, a ga-eme insurance, a ga-eme ihe niile mmadụ sọpụziri inweta na Imo steeti ma sị eme Frank Nneji gọvanọ taa. So aga m asị onye ọbụla gba aka tinye aka n'akwụkwọ ka ọ wụrụ gọvanọ anyị, maka na ọ ga-abara onye ọbụla mma, adịghị ihe ọ ga-ezu ndị ka ọzọ zụecha ohi na ke federal kwana. Waziri onye nke ahụ riene enyekwela aka dị nnukwu ịla ndị Igbo dị na mma, ịla ndị mba ọzọ dị na mma, ma west ma east ma Awụsa ebe o siri bịa adịchaghị na mma.
so emekwe ya president ọ ga-agbakara anyị uru maka na ilo onwe ya amana uru ihe imezi obodo dị inye akwụkwọ ime ịrụ universities ịrụ colleges and so many other things ọrụrụ iji nyere ndị mmadụ aka na-arụkwa industries na-eme ihe niile ndị ọ na-eme biko nụ aga m ayọ onye ọbụla tinyere Frank Nneji gọvanọ Imo steeti tinyere Waziri Abubakar ka ọ wụrụ president Nigeria ụna nwụchule ọ dị mma ndị gara anyị ntị ọgwa n'otu ekele aha na ndụmọdụ a nke si n'aka ndị ọbịa anyị ka anyị ji na-apịachi nnọkọ nke izu a mbụ ka anyị kpọtụrụ ndị agbata obi nke anyị na-ewetara unu na PNT Channel 15.7 na-abịakwara gị n'elekere iri nke anyasị n'ụbọchị Sọnde n'elekere iri nke anyasị n'ụbọchị Wenesde dịka m gwara unu na ya bụ ihe ka anyị kpọtụrụ ndị agbata obi a ọ chọrọ nkwado n'otu onye na mmadụ abụọ ụlọ kọmpani dị iche iche ma ụlọ ọrụ ma ọ bụ ndị chọọchị biko Honorable Felicia Mbanaja kelekwere anyị ọhaneze ma gwakwa ndị na-ele anyị n'ihe onyonyo na aha gị niile ọzọ. ndị Igbo nwe m na ndị nwe, it has been a wonderful session. Aha m wụ Honorable Felicia Bilkisu Mbanaja Hadjesmaili. Ekelere m unu for taking time out. Gere ihe anyị nwere ikwu n'ọkwanụ ndụmọdụ anyị. Udo dịrị unu. Ọ dị mma n'aka ịkpa m ebe a ọwụ dike eji eje mba dike asaa dike eteghete nwoke owe na-eli ya gị mara na ihe ejide mkpa eme a na-agụ onye uwe ojii hụ ya na Naịjirịa ya ebugodo ụzọ hulata ala ihe ga-apụ polisi n'ọnụ sir please may we see your particulars. Yes, critical. Biko kelere anyị ọhaneze ma kpọkwa ha aha ọzọ. ọhaneze mma mmanụ ndị Igbo ibe m ụna nwụchụla nwụchụ ọ ga-adịchụrụ na mma. Aha m wụ Clement Nwamade. I'm a civil engineer by profession. I'm retired now. I'm onye ụmụọkịrịka ekwere azụ ahịa azụ local government. Aga m asị unu jire nke unu ji asị onye mee nke ọma agwa asị o jire nke o ji ọwụ o mere gịnị ọwụ so mere ọfụma gbalịanị tinyerenụ Frank Nneji as governor, Waziri Abubakar as president. Ọ ga-eme obodo chejie dị mma ụna nwụtụle. Ọ dị mma n'aha onye pere m aka n'igwe na onye na-esere m ihe osise na-eme ka ọnọdụ a na ihe omume a bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi na-abịara unu bụ David Brigham na ndị na-akwado anyị n'ihe omume a na-eme ka ihe omume a bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi na-abịara unu na BNT Channel 15.7 Marcha Fenton na Oriakụ Ijeọma Fenton. Aka bụkwa m enyi unu nwoke onye nchịkọta na onye na-ahụ maka ihe omume a bụ ka anyị kpọtụrụ ndị agbata obi JJMC na-asị onwe nkwa nwa ebule gbafọrọ mgbe ọbụla eruru tara ya gbapụcha ya onye Mbaise so nwe ihe hụrụ gaa na-akpọkesị ahụ egala fụtagha ka Chineke gozie unu.